Jenesis isi nke 6. O ruo mgbe mmadụ malitere ịba ụba n'elu ala, mgbe a mụkwara ụmụ ndị inyom nye ha, na ụmụ ndị ikom nke Chineke hụrụ ụmụ ndị inyom nke mmadụ na ha mara mma, ha wee lụtara onwe ha ndị inyom site na ndị niile ha họpụtara. Jehova wee sị, mmụọ m agaghị achị achị n'ime mmadụ ruo mgbe ebighị ebi, n'ihi na ya onwe ya bụkwa anụ ahụ, ma ụbọchị ya niile ga-abụ 120. Nefilim nọ n'ụwa na mgbe ahụ, ha nọkwa ma emesịa mgbe ụmụ ndị ikom nke Chineke na-abịakwuru ụmụ ndị inyom nke mmadụ, mgbe ha na-amụkwara ha ụmụ. Ndị ahụ bụ ndị dị ike ahụ, ndị nọrị site na mgbe ebighị ebi gara aga, ndị a maara aha ha. Jehova wee hụ na ihe ọjọọ nke mmadụ riri nne n'ụwa, ọ hụkwa na nchepụta niile ọbụla nke echiche obi ya bụ naanị ihe ọjọọ ogologo ụbọchị niile. Jehova wee chegharịa na o mere mmadụ n'ụwa, o wee wute ya n'obi. Jehova wee sị, m ga-ekpochapụ mmadụ n'elu ala, bụ ndị m keworo, ma mmadụ ma anụ ụlọ ma ihe na-akpụ akpụ ma anụ ufe nke eluigwe, n'ihi na echegharịwo m na m mere ha. Ma Noa hụtara amara n'ihu Jehova. Ndị a bụ ọsụsọ ọmụmụ Noa. Noa bụ onye ezi omume, onye zuru oke n'ọgbọ ya niile. Noa nọ Chineke yikọrọ na-ejegharị. Noa wee mụọ ụmụ ndị ikom 3, Shem, Ham na Jafet. Ma e bibiri ụwa n'ihu Chineke. Ụwa jupụtara n'ihe ike. Chineke wee hụ ụwa ma lee, ebibiri ya, n'ihi na anụ ahụ niile bụ mmadụ bibiri ụzọ ya n'elu ụwa. Chineke wee sị, Noa, ọgwụgwụ anụ ahụ niile abịawo n'ihu m, n'ihi na ụwa jupụtara n'ihe ike site na ha, ma lee, m ga-ebibi ha n'ụwa. Meere onwe gị ụgbọ nke osisi gova, ụlọ nwubi dị iche iche ka ị ga-eme n'ụgbọ ahụ. Werekwa bitumen tichie ya ime na azụ. Nke a bụkwa otu ị ga-eme ya. 100 kubit ka ogologo ụgbọ ahụ ga-abụ, kubit 50 kubit bụ obosara ya, 10 kubit bụ ịdị elu ya. Oghere inye ìhè ka ị ga-emere ụgbọ ahụ ruo 1 kubit ka ị ga-emesikwa ya site n'elu. Ọnụ ụzọ ụgbọ ahụ ka ị ga-etinyekwa n'akụkụ ya. Ọkpụkpọ nke ala nke abụọ na nke atọ ka ị ga-eme ya. Ma mụ onwe m, lee, ana m eme ka oke ide mmiri bịakwasị ụwa, ibibi anụ ahụ niile nke ụmụ nke ndụ dị n'ime ya, ka ọ pụọ n'okpuru eluigwe. Ihe niile nke dị n'ụwa ga-ekubi ume. Ma m ga-eme ka ọgbụgba ndụ m guzosie ike n'ebe ị nọ. Ị ga-abatakwa n'ụgbọ ahụ, gị onwe gị na ụmụ gị ndị ikom, na nwunye gị, na nwunye niile nke ụmụ gị ndị ikom, tinyere onwe gị. Ọ bụkwa ụfọdụ n'ime anụ niile ọbụla nke dị ndụ n'ime anụ ahụ niile, abụọ n'aha niile ọbụla, ka ị ga-eme ka ha bata n'ụgbọ, idebe ha ndụ, tinyere onwe gị. Oke na nwunye ka ha ga-abụ n'ime anụ ufe dị iche iche, na n'ime anụ ụlọ dị iche iche, n'ime ihe niile ọbụla dị iche iche nke na-akpọ n'ala, abụọ n'aha niile ọbụla ga-abịakwute gị idebe ha ndụ. Gị onwe gị kwa, were n'onwe gị ụfọdụ n'ime ihe oriri niile nke a na-eri eri, gị chịkọta ya n'ebe ị nọ. Ọ ga-abụrụ gị, bụrụkwara ha ihe oriri. Noa wee mee ya dịka iwu niile si dị nke Chineke nyere ya. Otu a ka o mee.